Agam Sokoto Biaze, who in Hamazin, Mankatamana Mazin Nnamdi Kanu. Yes, and all the necessary now. Nkataha and because your blanegi here, you get to sire. What is very important. I've always been a lone voice. Otago, and not when one illegate you no. In Hagahaga, get on both on your blageti, Akehana Hagaga. So no lepanana my activities, so no gaman I'm a lone voice. So Agramo, when I first of all come one day bany. As no nye igetum to I pop na pop clean na pop up to the Lolo Nneka Chimezie. Nanda me kwusinatara enwo eno kata eburu ihe ba na village gbawa ha ọkụ Lolo Nneka Chimezie. Mgbe ndị amị agbagburu ndị amị na Aba ha bido gaa n'ụlọ na nwụkọsọ ụmụ anyị nga na Aba confront ndị amị head on gwa ha na ha enweghị right ime ha attack n'ụzọ ha gaa n'ụlọ nwụkọsịwa ụmụ anyị. Mana first of all ka m mkputu maka okwu Maazị Nnamdi Kanu wepụtara today. Ụmụnne m unu lee anya unu ga-ahụ na adị mmadụ na-abụ kwuru okwu ahụ. Onye ọbụla chọrọ igwe onwe ya eziokwu ga-ahụ na onye gụpụtara ihe Maazị Nnamdi Kanu kwuru Barrister Nnamaka maka ọ gụchazie ya jụwazie Patrick ma nwere ihe ọzọ. Mana Nnamaka dere and mụ anwa na ụdị mmadụ ihe Kanu bụ exactly ihe Barrister Nnamaka dere kwuo gụpụta. Ị na-ele unu ga-ahụ na ọ na-agụ ya agụ, ọ na-ele ya n'akwụkwọ na-agụ ya agụ, gosi na Maazị Nnamdi Kanu na-ekwu ya na-edetu ihe Patrick kwuru to damage me and I don't bloody care. Patrick, that Barrister Patrick ụkwa my lawyer contract m ya chọọ ya moge m chọpụtara ụdị mmadụ ihe ọwụ m chọọ ya m wepụ onwe m n'akụkụ ya m chọọ ya ọ my lawyer a contract m ya na ihe m na-agabiga ọ nwere idea. Mana mgbe m bịara hụ nzọụkwụ ya n'oge m chọọ ya that Patrick ịhụrụ pụtara kwuo ihe a na unu lezi anya na nke ọ na-ekwu na hụ na okwu gị off head ọ dịdị ya ede. So doo na anya na ihe ha wụrụ part of ihe Maazị Nnamdi Kanu kwu and ihe a otu ndị a has been deceiving us. Ha ji wee cause all confusion everywhere. Maazị Nnamdi Kanu kwu ọzọ maka na nwa amadi a nọ n'ime nga ha pụta ha atekwasha ya kwuo ya otu ga-adị ha mma. So Patrick Maazị Barrister Nnamaka ekenne gị and ozi Nnamdi Kanu anabata m ya loud and clear. Mana achọrọ m ịgwakwa ndị Igbo na ọkwa okwu ahụ m gara mezie eji pụta gwa anyị nke bụ eziokwu. Ihe m pụtara kwuo na ihe Maazị Nnamdi Kanu kwu ke ihe dị iche. Ihe dịzi iche wụ na m sị na ụmụnne ya na lawyers ya ji akpa ego. Ị ga-eme na expect ime ya accept. Mana e nwere ihe m gwara Maazị Nnamdi Kanu merenụ gosiri na m nwere proof ya. M sị ya lee nke a merenụ. Mana ọ family ya ka ọwụ. Okwu na ihe okwu gosi ihe ọ gosiri. Ajụjụ m jụrụ ya wụ kedu onye dị in charge of otu gị ọwụ DOS ka IPOB ya ji aka kọwara m na IPOB unu DOS na DOS leadership no hard in charge okwukwele ya taa. And obi aṅụrụ m ewu ndị niile na-ekwu na achịpụla na ọ chụpụla ndị DOS na DOS compromise ọ gụchala ya onye ọbụla kiri nwa nkịtị ya n'aka and o mee na appeal sị onye jikọ aka ọnụ hụ na agbara mbọ maka mpụta ya which I will do. I will do onye ụjọ. Asị Patrick bịa were aha m tọọ so na ọsọ lọlọ ihe awụzi ihe o kwuru ka ọ were mebi ka o revenge ihe m kwuru maka the lawyers. I understand. So Igbo bụ Igbo ige ihe a biko na-enyere m aka pụtụ Patrick n'ọda na onye ọbụla gere ihe ahụ na-agwa onwe ya eziokwu kwesịrị ịma nke bụ eziokwu na Nnaemeka agụọla ihe Maazị Nnamdi Kanu dị ọ na-ele ya n'akwa ya na-agụ ya Patrick abịazie ka ọ damage m. Now Patrick a na-asị na Maazị Nnamdi Kanu si na Lolo Nneka Chimezie should not come around him. Ọ ha nwakpọrọ m anọ m na-arụrụ onwe m ọrụ. Patrick nwere ike ịgwa m one single effort o mere in this struggle kemgbe 2021 Nnamdi Kanu bara na nga till now did na-ebugharị nnukwu afọ na Abuja buru ike buru afọ na-ebugharị na Abuja gwara nna m ofu mkpu ihe nye nwapụta mkpụrụ ọtọ na-ekwu okwu gwada nna m ofu mkpụrụ contribution ya in 2022
Pastor Patrick cannot drive from Enugu to Anambra. And what he can move from Enugu to Imo State. And when they show up, release a press show on all Osan. No war is there, Benin. I don't know, I won't my member of IPOP. When I say you no leadership, and then Patrick, then when you can get leadership in IPOP, I saw any leadership. Even here, men or one, sometime I knew na selfishness, I dare go water. Important people. On your chog and quatuya, or on the Luriwe. On your name. More brand on nagon, face and damn me. I call queer when put a more blue birogo. Nona, is 9 a long one appetite in the bite, Tigan vigilante. Let we name, Tiget, be your arm can form. I'm at the morning sly. Dr. Sly, we are on Nafun, no Podo, you bona, one neck and then they can make them start to me. Will go. Thank God, never go on your because I won't know one would only God knows what they have said, they would have said. Imagine Nnamdi Kanu you go say cool for that. Mam, one and a half boy, a bomb on your police, a for me him. Man, all you go. Say, Katinyaka has ye here. Get the man, they got home as in Nnamdi Kanu. Mam, more here. More them got when young lemon eyeball to eyeball. Was a more quaham, the Macanana, Magua also have also. Today, I want that press release now. Also was a press conference. So, Barrister Patrick, me press conference, it will be. I know gam with him Bahaka, Patrick, who lay Patrick, who no hacker side the cubo, Afonike, do a penny, no can all dim be. Put up now social media, Buddha, where Siaga wouldn't be one. Patrick made the press release challenge here. I got challenge, I got to cut on wine. If I had a Maggie. Why you look chalk and walk when I could go in here, Pastor Patrick? Why you look chalk and walk when I could go in here? Nam there's a logi, can on your bullet. Upon not to rip on my farm, walk would see everybody to desist from sorting his family. He would have called me. Man, you thought it wise. Then I fell in the house, what he defend Janam or Rona, he fell there, Maggie. Patrick, aside the keep up, na TV channels. One contract here. To guide Southeast. He made a press conference. He had now 1 military. Take them past the cubo, bag. Confronting it, I wouldn't have Meraro. At least on them, no Quanano. Baggy there, bag, take them the bag, it's in vigilante when they cannot. Not, madam, thank you. Here, where I mean, who don't on a bany. But it's more than a object can again. Only I get defend Nnamdi Kanu. It defend the Liquania, Nnamdi Kanu, not to Qualianga. Emma, you now go me care, and I call here and I call. Nelly and the lawyers and I call him and the world clean I call. Now, 1 9 is so important to Ndibu. At all, and Gamporoka. Nobody's even talking about that. And what do you now say? No, you are now live imprisonment to go on. You can't me. Name graduate man in Nnamdi Kanu, my zeal and my fear, I get in there, make it in there, so could he hear me? I've always been zealous, and she may have what be a one not DOS, put out Quonia. Man, no one near, and I'll put the DOS, not DOS, I compromise. Or one Nnamdi Kanu put to go to rest. He any lamb, when one Nnamdi Kanu, Bob, and David, and also hand one Akunya, or what does it, Diabic and leadership, or quite have to know your plan altogether. One nation and when Nnamdi Kanu, the least he gave me by Patrick, won't even interest in Nnamdi Kanu and interest you. We couldn't get a case you crack on. Can one be what I want, my dear. Here can away blackmail a woman. We are not, and when you break when I got home. So here did chapel, Napon in here walker, more up here. And when they back, I see, on your would decay at walk gate. It put a damage, Jamo. Not only lemon on the 1 nando soon. Then they came when we here. Then I'm not pop when you talk a happy down on that leadership. I don't know. What's a more one I want to Simon and do to Yanalo? Oh, she can get you one I saw DOS attack Shinela. Why come get no washing? Ha! I'm saying they will talk or wash. Such a miss no one die pop. And when I go na DOS, I could have to put her Hey! Her name attack. Oh, how one day
otu Patrick now ha buru ya na-efegharị and you think na ọ ga-emetụ m na ọkwụkwọ taa ka m gbawara ya even self mgbe m kwuru ihe ọhụrụ ndị niile akwụrụ ụgwọ were on my neck enwe ha na-akpọ m ha sọ m na-ekidnap ha sọ m na-egbu mmadụ ha sọ m ịwa ma m wee mee mbọ ndị ha na-akpọ m. So Patrick, you think this little one, if I can stand the attack of a case, no, see he talk, stand there, you can go right, stand there, you tell man, Ghana my platform, give him. But I came out strong. I came out strong. So you think that this your little propaganda and lie will do anything to my identity or my image? Nah, sorry. Nga happen your queen here equal. Okay, okay. Ata m no Nnamdi Kanu asị ekwulu okwu ma Patrick m kwuo okwu mana ọsịsị onye emezina lawyers ya attack onye emezina ụmụnne ya attack na sịsị jikwa aka ọnụ work all together ọ ihe m ga-eme mgbe m nọjọrọ onwe m ọrụ akpọdụ m ọnụ when I was moving around akpọdụ m ọnụ enweghị esi m kpọrọ gị na phone sị gị na kpọga m na nke Nnamdi Kanu m bịara bịa aka ka m bịara nye kọtụ ụnụ m bịara Abuja m bịara ụnụ na-akpọ m sị m bịawa kwa Dr. Sly m gbara onwe m flight ticket m nwekwa my hotel accommodation in fact meet iri ego t-shirt ahụ echere Nnamdi Kanu eyiri mbọsị emere protest ọmụmụ mere ya bunye unu free of charge abịa m Abuja ahụ ugboro n'one enwere ihe m hụgasịrị m ji wee kwuo okwu mana nga ga-ekwe na Nnamdi Kanu osisi ekwuzina mana Igbo bụ Igbo ọ bụrụ na unu buy ya into this Patrick propaganda eziokwu m ga-adị disappointed na unu lee anya ụnụ ahụ na Palestine na Amaka ekwugo ihe Nnamdi jiri ya kwuo nke ahụ Patrick ji zọọ ya kwuo is to blackmail me and o ruole mgbe anyị ga-asa anya anyị mmiri maka these blackmailers ndị a na-eme the lawyers ha kwụsị ike ugbu a na amana m ndị kwụọ m nụ gwa m ndị ha nyere ego let's not go through that route Nnamdi Kanu asịgo onye ọbụla ka nwa nkịtị ya n'aka eze asị m onye ọbụla ka nwa nkịtị ya n'aka mana ihe m ji bịa kwuo okwu a na bụ ihe Patrick ga kwuo afta Nnamaka gụcha ihe Nnamdi Kanu gwara anyị bụ ndị Igbo anyị niile ga-ejikọzi aka ọnụ were mara ihe a ga-eme ha adazie na Nnamdi Kanu so that woman should cease why ị gaghị aga jụọ mgbe m nọ nye defend IPOB with my life mgbe m na-alụso ndị amị ọgụ on behalf of IPOB ị gaghị aga gwa na enwere nwaanyị na-edistọbụ ndị amị ka onye nye dị statement irelizie ya mgbe m fesa asị dị kipọ ị gaghị aga gwa ya ya sị na nke agwa nke ịkwada woman ya disease ịgwa ya mgbe m na-aga from village to village na-reveal si ihe na-eme ị gaghị aga report ọrịa all selfishness unu tinyere Nnamdi Kanu ebe ahụ ụnụ Igbo bụ Igbo ọ ka ọ ha m n'ọnụ ka anyị niile jikọọ na aka ọnụ mara ihe anyị mere maka Nnamdi pụta na Nnamdi atụkwala ya nga mkpụrụ ọka ndewo Igbo bụ Igbo ekele m ụnụ Lolo Nneka Chimezie na anyị na-ewetara ụnụ ọnọdụ Igbo ntị ka m were godo ohere a kelee my fans ndị stand by me over this weekend n'ihe na-efegharị na aga m Sokoto bịazie kwuo ihe nkata m na Maazị Nnamdi Kanu kpara